maka na ndị be anyị enwere ego. Nne di m ekwere na m ga-alụ di. N'afụlụ this guy na-ebe n'ụlọ akwụkwọ fana abụọ wee kwụba na ya na-agụ akwụkwọ, nwa ya nwoke na-agụ akwụkwọ, fana abụọ wee yịba wee yesịa wee decide na fa ga-alụ di na nwunye, fana abụọ wee nụba di na nwunye yọtago. Mana duto na this guy na parents ya ji ego ịghọta kịta mana fa gụrụ akwụkwọ mana ọ na papi ya na-agba mbọ jide ezigbo ego. Mana nyanwa na parents ya gụrụ akwụkwọ zụọ ya n'akwụkwọ, mana ọ bụrụ na both of them gụrụ akwụkwọ, nọ na papi ya gụrụ akwụkwọ mana mami ya gụrụ akwụkwọ, kwa ịghọtago. Mana fana abụọ bịazi zụọ ya n'akwụkwọ, ịgbago onu na fa na struggle. So kwado ya na nne di chọrọ ka anụta nwaanyị from ebe ndị ji ego ka wee na-eme big man to big man. Nwa ya nwoke wee jụsị na ọnyanwa ka ọ ga-anụ. O wee nụ ati o wee fiọkwa ya metụ milk aka, ọ sị ọgụnugo milk. Ya metụ ihe anụnwa ya sị ka esie spaghetti, ọ sị ndị befa n'elu spaghetti ịmagolu side talk, side asịrị, just na-agwụ okwe n'ihe a. Anyị ekwọsị ya ifunugo na igi kenebe Chukwu na ịnụtala onye ji ego. N'isi etu akwafu nni bụ unu, n'isi etu eli nni bụ unu, ma iji juice wele eli ni like ya chọọ ili nni ya bute nni dobe ya gbata glass of juice dọba, ọ pụta ọsị ya nke a bido n'ọfọ ị na-aṅụ juice bụ n'ịmagolo ọsị m nne. Na onwere ife a na-agwa agwa dịsụ ma na-agwara ya. Ịghọtago ya na-eji ihe a. Ya wee bido wee gwaba di esi anya chọta ụlọ ka fa pụọ. Na chọta ụlọ ka fa pụọ o. So di wee bido chọba ụlọ. Di bido chọba ụlọ because ọ dịzi too much. Mgbe ụfọdụ di na-abata ọnụ ka mami ya na-akwụ ya ihe. Mgbe ụfọdụ di abala mba ịgbagolu. Mgbe ụfọdụ nne di abala mba si na kitchen na-apụta kedu onye ọ na-abala nya nwakwa. Ya na-esi esi na ya na-arụ arụ na ya na-agbago na ya na-agbada, nwaanyị a na-ezi ozi ka ụmụaka. Ya na-edigbu ya nkịtị na-eche ka di chọta ụlọ ntịlị di chọta ụlọ ha wee kwapụ. Ọ sị bụ nne ka ha kwapụrụ na ya chekwe na gịnị mere na ya enwego peace o. Na fe buru 4 months nne di ala ndịkwa. Ya wee jụbịa sa kedu ife ọ chọọ, sị n'ebe a na-eje treatment, n'ebe a na-eje check-up n'ọdụ nso from ebe fa kwajelu da na ebe fa bi. Ya na-agba moto na driver na-agbacha 2 hours to 3 hours iji je check-up na ndị otu. Na ọ karịa mma na ya nọzi be di ka wee na-eje check-up na afụnugo ụdị ihe dị otu a. Ya wee sị di mba na ekwero. Ọ sị m nne ya wee gwa di kwasịa di, ọ sị m na di bụ the only son. Na ịgwa m eziokwu o na di ekwu ka nwoke si akwụ na di mala eme ọfụma, mana the only nsogbu dị na ya bụ na di dị very weak when it comes to her mother. Ịghọta na nwere ike ịgwa mami okwu, nwere ike ịkwụlụ ịmagolu mee ka mami ya wee iwe na ọnya bụ nsogbu ya nwere. Ọ sị m nne nwaanyị a wee bidokwe o. Ọ sị m na mgbe fa bivukwe na family house o, na ya nwere ike ịba kitchen sie nri olesi ma nne di o wetara, na ya nwere ike isi anything olesi ma nne di okwulu ife a ga-esi. In fact na before nya ba kitchen o mee anything na nne di ga-agwa ife ya ga-eme. Ya just na-edi maka na ịma mbata be mmadụ change rules. Ọkwa ịghọta na ọ sị m oluzie ka nwaanyị abịalụ bie o. Ọ sị m nwaanyị ebidokwe o, ọ baa na kitchen o were anụ wele anything ife ọbụla ịmagolu. Ya wee gwa nwa ya nwoke wee sị anya biko na o kwesịrị ịgwa mami ya na before banye kitchen mee anything na o kwesịrị ịgwa ya ife ọbụla ọ chọrọ na ya ga-esilie. Ọ wee gwa mami ya na ya bugodo ụzọ gwa mami ya sị na o nwere right na ọ bụ nwa ya bifa na ya nwere right ife ọbụla sọrọ ya ka ya ga-eme. Ya gwasịkwa die na die nwere ike ịgwa mami okwu. Ọ gwago die mami ya sị na nke a ama mme. Ọ sị m nne nye diketi ihe a na before nye ekunye duto na ya binie n'ụtụtụ ya saa ụmụaka arụ kwado ha akwụkwọ. Ịghọta kịta ya mesie ya wee gbalata wee sie ihe a ga-eri. Ịghọta na-etinye asị eme na ihe nwaanyị a na-emezi bụ okunye obulu ụzọ ba kitchen sibe nne ya na-arụkwa ya ọjọọ that day. Ya wee binie wee gaa na kitchen ka ya mesịrị ife ya na-eme bata ọ bụ na nne di abachagodi sinye n'ite. Ya wee bulu ji afọ wee wụọ ya na sink wee tụrapụ ite. Nne di wee pụta wee fụ ka ya wulu ji o sinye n'ọkụ na sink wee bulu mmiri eji wee saa ji o wee kwa anya. Ọ sị m nne ya wee bulu mmiri dọ n'akụkụ ya dọ ya na jọgụ ya ji agbanye n'ite wee kwa nne di. Nne di wee kutekwa mmiri ọzọ wee kwa anya. Fada abụọ wee na-akwa mmiri. Ọ sị m ịbata na kitchen that day kitchen niile toro. Ịghọtago mgbe arụ fana abụọ ji wee doo wee kpọba nwa ya.
Osimunne no bụrụ na enwere ike tolerate that woman mana ọ bụrụ na anya bie that chance na ọ ga-emewekwa ihe o mere na family house ma ya chọrọ. Abụghị ya tago ya wesị ka bido n'oge zọba position ya maka na nwaanyị abịago ka ọ nọzala ebe ahụ permanently. Di ya wee gbalata ozugbo ọ fụrụ di ya obebe akwa di ya wee baa si ya na mami ya nwee right ịbata kichin si ife ọbụla dị ya mma na mami ya nwee right ịbata kichin si ife ọbụla dị ya mma ịmagolu na ebe a bụ bie na-anyọ Osimunne n'ọkwa nwaanyị a sisie nri ọma nkwe ka ya lie ya na-eli ọ na-agwa ya okwu na-esinego ụdị nri a ndị a na ọ dọrọ rich nke nwa ife akọ ga na-akọ ya wee gbasa anya nkịtị ya pụta ụtụtụ ya kwadosi ụmụaka akwụkwọ ya eme gịnị ya kpọlite fedelufe je duje school ya taa kịta ya nata ya isi nwa obele nri ya na idiri lie. Osimunne ya na-eche ka di ekwu okwu di ekwuru okwu di start to get comfortable with ndị mami ya na-esi ya wee bidozi osisi nne pasi alụ di ya eje kpata uko ose kpata uko nnu ugbo ịra dị ofe tọnụọ ya jee n'ite ugbo ikwu uko ose ugbo uko nnu tọnụọ. Hai Chineke na m achọrọ m ịchị ọchị. Nwa ya wee pụta iri nri wee ti nri n'ọnụ wee vụba wee si agbamakedu ụdị ihe dị ha mami ya amagolo onye mere deten. Osibu di ya wee baa na ihe wutelie na nri afọ bụ na anụ niile dị na nri afọ na-adị iyi na o nwere onye nrizili elu ya wee si die as long as na mami ya na-esi nri na kichin a na o sisiri nri ya wunye nnu na ose ahụghị ya tago so di ya wee si na o westekwe nri ọzọ na ọ ga-esalafa na abụ okwu ya wee kpọọ nna di ya wee bebe na nna di ya like kia ha nna di ya wee sị anyị ebezine ya bụrụ ngwongwo ya ka ọ bịa ka ya na ya na-abụ bili maka na ya nwere agụụ na-agụ ya ndị ya na-eme isi nri o siri ya hapụzi amami ya na nwa ya nwoke ka fabili ya bukwere ihe nata na family house ka fa na-abụ bili. Osibu na nna di ya afụke ya n'anya ya wee gwa ndị be ha sị anya bụrụ ihe na taba ọ bụ na mgbe ọbụla di ya ji wee chụọ mami ya ka o chighekwa azụ back to ịnụ di ya. Osimunne ya mara ife a ga-eme na ịchọsi wee fụ nne di ya nọdụrụ satisfied maka na ndị befe nwere ego akweghị ya tago na ọ bụrụ na ya na o nwere ike ịchọrọ nwa ya nwaanyị ọzọ ndị na nwa ya nwere nsogbu nọ na mami ya na-epushi ya about ndị na nna di ya like ya ya mara ife a ga-eme ya kwesị ka ya wepụta ya ebe a n'ife chọrọ ịma bụ onye bụrụ ngwongwo ya na babe nne ya etu parents ya si anya na taba ọ bụ na di ya chọọ ịnụ nwaanyị ka ọ bịa ka ekpee akweghị ya tago ka onye jebebe nna di ya ofu nwa nwoke adụrụzi maka na fa ga na-echekwa ya dịka akwa ịghọtago na echeli esi ụzọ a echeli I understand mana ị kwesịrị ịgba mgbe nwa gị lụrụ nwaanyị at least nyetu ya space nyetu ya space nene ka ọ enjoy okwu onu nwunye aw Osibu na ọkwa ya bata na room for da akụ aka na ọwakala bata ozugbo ike ya ebe ọsị na ya ga-eti ya ife na ya mụtakwala ọgbụ ya ndị na ya ka na-eti ya ife na ya ga-akụchie ntị na-ama okwu si okwu ike na ihe na-ewute na ọ na-ekwu di ya na-amụsa amụ na o nwere ife ome na-adụ di ya njọ ya mara ife a ga-eme ike gwụrụ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.